dịka nna obodo na-abụ na Nkanu Ogbeke na Ukuruta ka aha na aha ọfọ abaita n'ime ndị ị na-achị ga-achọ ịma ebumnobi gị nakwa ọfọ ị ga-agọrọ ha maka ọha ọfọ abatara na ya. Kpakpando TV ana m ekene gị na-asị ediri unu mma ise afa m bụ His Royal Highness Igwe Okechukwu Nwobodo Egbune Egbune Ezora the second of Ogbeke na Ukuruta Kingdom na Agbani. Ana m agọrọ ndị community m na ndị Agbani in general of ogologo ndụ na arụ isi ike ihe akụ na ihe ewe wee na-asị ha na ahọ nke a ọgbachi uhie niile anyị fụ n'aha Chukwu ekwekere ka anyị fee n'aha ọzọ ise na ụmụ anyị ndị nọ n'ụzọ na ndị nọ n'ụlọ fa ga na-eje na-abata ọkana dịrị ndị nnafa na-arụ ọrụ na community a na this kingdom bụ ofu onye n'ime fa bụ Onowu High Chief Sunday Dagu Onowu Ogbeke na Ukuruta. Ana m eyi okpu ekene na nkwado niile nke ọ na-akwado m n'oche nke afa dị seremonial wee na-asịkwa Chineke ya ogologo ndụ ihe arụ isi ike ihe akụ na ihe wee na-asị ebe o si na-eweta akpa nke ihe o ji wee doziara anyị ụzọ na-arọ nke a Chineke mejuo ya mmajụ kwuru mmajụ wee na-agụkwara ọfọsọ na nke arụ ọzọ ga-akarịkwa ọbịa n'isi ndị kabinet m. Ana m asị Chineke chedofa na-edufa na-echefa na ọpụpụ ha na mbata ha ọ ga-adịrịfa mma ọ ga-adịrịfa mma n'ụtụtụ ọ ga-adịrịfa mma n'ụtụtụ ehihie ọ ga-adịrị ha mma n'abalị wee na-asị na ihe ọbụla bụ ihe ọgbata uhie nke anyị fụ n'arọ a na ya ama afọ ya n'arọ ọzọ otu a ka ọ ga-adị na arọ ọzọ anyị na-aba anyị ga-abe na arụ isi ike anyị ga-abe n'ogologo ndụ anyị ga-abe n'ihe akụ na ihe ewe ihe ọbụla anyị tinyere aka na ya bido n'arọ ọzọ ga na-aga were na-ayọkwa ezi mmepe pụrụ iche na kọmuniti anyị bụ Ogbeke na Ukuruta Kingdom Agbani wee na-asịkwa na onye ọbụla ebu ihe ọma na-adị mma n'obodo anyị abụ Ogbeke na Ukuruta na ihe ọma ga-abụ nke wee na-agọrọ ụmụ anyị ndị nọ n'ụzọ na ndị nọ n'ụlọ ọfọ ogologo ndụ ọfọ arụ isi ike ihe ọbụla onye ọbụla na-eme n'ebe ọ nọ ana m ayọ Chike Obiama ka ọ na-edu onye ahụ na-eche onye ahụ na ihe ọbụla ha tinyere aka na ya ga-abụrụ ha ụba bio tata gaba ọfọ Royal Father ka m na-agọ ana otu a nsi wee gọọ ya bụ otu ọ ga-esi wee dị wee na-agọrọ Nkanu local government Nkanu West local government ọfọ ọganiru ọfọ mmepe ọfọ ogologo ndụ na arụ isi ike wee na-asị na ife ọma onye ọbụla kpụrụ n'uche na Nkanu West local government na ihe ahụ ga-abịakwute onye ahụ wee na-agọrọ Naijiria niile ọfọ ogologo ndụ na arụ isi ike na otu a ka ọ ga-esi wee dị otu a ka ọ ga-esi wee dị otu a ka ọ ga-esi wee dị COVID anyị amara maka gịwa ịma amakwa na anyị ana m asị biko nụ ọfọ na-eru n'ọnụ nwata eru n'ọnụ okenye nke njọ ọnụ nwata kpee biko ndị okenye nara wee kpeziara anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Igwe